ụmụnne daalụnụ ka eke unu mee. Anyị bịara maka ụbọchị taa. Ihe anyị bịa ikwu bụ ụmụ Igbo gbasachara n'ụwa niile. Ụfọdụ nọ Asia, ụfọdụ nọ Dubai, ụfọdụ nọ America, ụfọdụ nọ Atlantika. Kedu ihe anyị bịa ịgwafa? Ọ bụ maka ndị na-achọ ịbata mba UK. Fasị na fa nọ ebe dị ona adị ona. Ụfọdụ nọ Ghana, ụfọdụ nọ Congo, ụfọdụ nọ Senegal. Fasị na fa chọọ ịbata mba UK. Maka gịnị? Work visa na-ewu ya. Kedu ka fa si ga-eme? How do I go about? Especially nke a na-akpọ English proficiency. Ụfọdụ sikwa na fa bụ doctor. Ụfọdụ si na fa ji PhD, masters. Ịma na ụmụ be anyị nọcha na Dubai na-asa efele na hotel. Ịma na fa nọ na-asụ afịfịa. Ịma na fa nọ na-eme cleaning. Ọkwa ndị jiche PhD. Fa na-asị ebe ọ bụ na this opportunity akọgo ka ihe ha ga-eme na fa chọrọ use opportunity bata. Ọ bụrụ English proficiency a bụ nsogbu. Ya bụ ihe anyị si ka anyị bịa kpaalụ unu. Mbụ alụ anyị si ka anyị bịa kpaalụ unu bụ iji PhD, iji masters, iji doctorate, ịnọ na mba Dubai asa efele, maọbụ na Oman, maọbụ na Kuwait, maọbụ na Asia, maọbụ na Malaysia, maọbụ na Indonesia, maọbụ na Philippines, maọbụ na Ghana, maọbụ na Togo, maọbụ na Senegal. Ịnọ ebe ahụ mana ịchọ ịbata iji chekwa nnọọ digrii niile nke ukwu na nke nta. Mana ịma na fa ga-asị gị weta Naric conversion. Naric conversion a ọ na-elikwa ezigbo ego. Ọ ga-elizu gị about 200,000. Ndị a bụ weta nke a lie m nke a, weta nke a eline m nke a, weta nke a lie m ego, ewetana nke a eline m ego. Ya bụ ụzọ ọbụla isi gaba fa ga-eli gị ego. Mana ihe mere bụ na ndị be anyị agago njem gatie aka ịbata ụlọ ije wee detebe ka ihe ị ga-edete n'ụlọ akwụkwọ gị ebe ị gụrụ university, letter from your university yana ka ezikwe nke esuenu chele ka ncheta onye chetara ya mee ka anyị mara. Onwe nke sokwuyenu ị ga-edete na skuul ebe ị gụrụ mahadum. Ọdụ ode akwụkwọ atọ ka anọ ị ga-edete ebe ahụ. And I believe na fancha bụ ego. Ya bụ ịma shortcut ya ma ọ bụrụ na ị chọrọ ije gbakasị arụ nke ije gaba na skuulu gị maka ịnọ mba ọzọ, mba dị iche iche ụmụ Igbo be anyị gbasacha. Ịma ihe ị ga-eme, jee nene IELTS na mba ahụ ịnọ. Rapụta dọkịta gị, rapụ digrii gị, rapụ PhD gị, jee nene IELTS. Ọ ya akakwala gị mfe kala gị mma. Ebodo ọbụla ị nọ, jee nene enye. Mana dushọ na ịgụkwala akwụkwọ maọbụ ime research onwe gị. Ị gaa na YouTube ime research, imechiche research ihe a ga-ajụ likely question, maọbụ na ifu ticha ga-agaidi gị ma ọ kochie gị. Ihe ị ga-eme bụ ije gụọ ọnya, ịgụcha anya ije nene IELTS na mba ọbụla ịnọ. Ịnọ na mba Dubai, ịnọ na mba Kuwait, ịnọ na mba Oman, ịnọ na mba Turkey, ịnọ na mba Morocco, ịnọ na mba Libya. Ị ga-enenenwu IELTS ebe ahụ. Inene tie jide n'aka nọmba 1. Yanwa bụ nọmba 1 thing. Yanwa bụ nọmba 1 kpochekolu. Maka ndị bụ graduate ama nnanwu jemebe ihe dị na ya. Detebe transcript. Yes, enwetego m that word m na-achọ. Transcript. Idete transcript gị, ị mara mgbe ọ ga-ebili gị, amara proses ị ya aga, amara ego ị ga-enye na ya. Transcript ya na leta ma reference niile dị na ya. I wee mee Naric conversion nke ndị UK sikwa gịnị? Ị ga-emekwa Naric conversion. Fancha bụ ego. Ọ ga-akọskwa gị ihe elu 200,000. Mbụ ya bụ Naric conversion. So ka ihe dị na ya unu bypass anya si n'ụzọ ọzọ na ba ije nenezi IELTS. Neneni IELTS. Unu rafuzie ije wetacha ihe niile ahụ ma Naric dị na ya ma
ma transcript ma letter from school ma ihe niile just claim na ị gazi nya bụ akwụkwọ. Ọ bụ ihe ajọ ụbọchị ajọ obodo na-ewe na claim onye pịakwunata nya bụ certificate gị doko onye ọnụ debie n'ebe pụrụ oghele ihe emechikwa yusu onye ihe yusu ya ma emechi mana pịakwugodi maka na agụọ mbụ wee gụọ ọnwa azọta ụzọ azọta ude azọta ana azọta ude ka azọtagodi ana wee zọọ ude wee zọọ ụmụ digrii niile anyị gụcha ọ ga-emechekwa ịbalị gị uru mana shigodi shortcut shortcut ya bụ nene IELTS ke ihe bụ IELTS ọ bụ ya bụ gịnị IELTS ke full meaning ya International English Language Testing System ọ bụ ya bụ shortcut ya ọ bụ ya bụ full meaning ya nya bụ isi shortcut maka na nnụnụ fere ebe atụ ọnya atụ ọnya ije agbalị atụrụ ya. Anyị bụ Igbo anyị nwere ọgụgụ isi nya bụ anyị ga-bypass ya bypass ya anya shi shortcut ya wee nabazia ka anyị shizie shortcut ya wee naba mana ọ bụrụ na ị nwere ike ije detebe transcript ị nwere ike jee wetie ọ dịkwa mma ma ị nenezine IELTS ya ma ị nenezine IELTS International English Language Testing System ije nenenye ịrapụgodi digrii gị mgbe ị bịazi nweta ọrụ inwetezi ọrụ a na-ekwu maka ya i wee chịpụtazie digrii wee wụrụ alụfa ihe afụfe wee gị n'ọrụ. O nwere nwaanyị be anyị o mechegokwe masters na be anyị mana ọ bịakwa meghedubekwe masters ọzọ masters ahụ isi ebu na ọ chọọ iji wee nweta student visa ka o wee rapụ obodo adịrọ mma obodo gatọkacha agatọ ka obodo kpọdo n'isi n'ala ka o jee kulu mmiri ndụ nwụọ ya ka o ji bịakwa mmekwe masters o mechara ka ọ balutezi ime masters ahụ mgbe ọ na-achịpụtazi asambodi ka skuulu ọ bịara ịgụkwa akwụkwọ na ya wekwelie asa ticha ịmara skuulu ọ bịakwala ime masters wekwuye n'ọrụ asa ticha mana ọ bịa ime student